cha Igbo mmammanụ, Igbo rienụ, Igbo ṅụọnụ, Igbo karuonụ. Ọ bụ nwafọ Igbo na-ekwu okwu. My name is Keno. I want to use this opportunity to thank each and every one of you. Ana m ekele enyi ukwu ma onye nta. Ana m ekele ọhaneze. Ndị niile kwadoro m na 2025. Ma na-ekiri ihe onyonyo. You all that watched my videos in 2025 and supported my videos. I want to say a big thank you to you guys. A big shout out to you guys. Ana m ekele unu ndị Igbo niile. Ana m ekele ụmụ okoro ma agbọghọbịa. And I'm using this opportunity to say a big thank you to all my fans. And I am loving you guys forever. And I am telling you 2026 is going to bring a sweeter, beautiful, joyous year. A year of celebration. 2026 ga-amara anyị mma. Ọ ga-abụ afọ ọma. Afọ ụwa ga-eji amara n'eziokwu na Chukwu anyị na-efe na dị ndụ. The Lord has been so good to me in 2025 and my family as well. And I believe the 2026 year is going to be bigger, sweeter. It's going to taste more better and good. So stay safe, stay out of trouble. I wish you guys a beautiful year, a year of favor, a year of grace. Ana m enye unu afọ ọma, afọ ngọzi, afọ amara, afọ udo, afọ ihe ọma wee si amara unu mma. Ọbụbụ na mgbata unu bụrụ ihe ọma. Ụmụ Igbo akwa ya nụ cha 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 cha.